Ana m anabata gị ọzọ enyi m kechi mba niile n'ụbọchị taa na GCK kwa ụbọchị anyị na-eleba anya na enyemaka nke a Kraịst na-enye anyị. Ya mere biko enyi m, ọ bụrụ na ị na-ahụju anya n'ụbọchị taa na-ata ahụhụ, biko mara na enwere olileanya na enyemaka wee nye gị n'ụbọchị taa. Kraịst na-enye gị enyemaka, ọ na-enye gị owuwe anya, na-enye gị olileanya inyere gị aka n'ụbọchị taa. Dịka anyị na-aṅa ntị n'ụbọchị taa, ka anyị ṅaa ntị, enwere ihe kwụrụ ọkpụrụkpụ nke anyị ga-anụ, anyị ga-anata dịka anyị na-aṅa ntị n'onye ozi Kumuyi dịka ọ na-apụta ugbu a. Akụkụ nke mbụ nke ọpụpụ isi 34 amaokwu nke 10, o wee sị, lee, ana m eme ka ọgbụgba ndụ mụ na gị dị n'iru ndị a niile, ọgbụgba ndụ nke ebere n'iru mmadụ niile, ọgbụgba ndụ nke ike nke Chineke na-adịghị agwụ agwụ n'iru ndị a niile. Ọ sị, ndị a niile mụ onwe m ga-eme ọla ebube n'abalị a. Ọ ga-eme ihe ịtụnanya nye gị, aga m emere gị ihe ịtụnanya n'ebe a. Ọ ga-eme ihe ịtụnanya n'ebe niile n'obodo anyị, n'ebe niile. Dịka anyị na-aṅa ntị n'okwu ahụ, na-anara okwu ahụ, na-etinye okwu ahụ na ndụ anyị, ọ ga-eme ihe ịtụnanya na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ọ sị, ruo na onwebe ebe emere ya na ụwa niile na obodo ọbụla. Ihe na-anụbeghị na mbụ, ihe na-ahụbeghị na mbụ, ihe na-enwapụtabeghị na mbụ na ndụ gị onwe gị maọbụ n'obodo gị maọbụ n'obodo ọbụla. Ọ sị na ihe na-enwebeghị onye a gwara ya nye n'ụwa niile n'obodo niile. Ọ sị na ọ ga-emezu ya na ndụ anyị taa. Nke ndụ nke ndọrọ njọ a ga-agbanwe ya, ndụ nke na-akpa ike na ndụ onye ọbụla. Ọ ga-agbanwe ndụ ndị dị otu ahụ. Onye ahụ nke na-eche na mmehie gị adịla akarịala ruo na amara agaghị azọpụtakwa gị, amara ga-abịa na ndụ gị n'abalị a. Ọla ebube nke nzọpụta ahụ, ịtụnanya nke mgbanwe ahụ nke gị onwe gị na-anwapụtabeghị n'ụwa niile n'obodo niile, ị ga-enwapụta ya n'abalị a n'aha Jizọs. Nzọpụta abịawo, ọgwụgwọ nsọ abịawo, nnapụta abịawo, ọnụ ụzọ emepewo. Lee Matu isi 9, ana m agwa amaokwu nke 2, Matu isi 9 amaokwu nke 2. Ọ sị, lee, ha wee kpọtara ya nwoke nke ahụ ya kpọnwụrụ akpọnwụ, nke tọgbọrọ n'ebe akwa ndina. Jizọs mgbe ọ hụrụ okwukwe ha, n'ezie ihe mere bụ na mgbe ha batara n'ime, ha ahụghị ụzọ a ga-esi mee ka nwoke ahụ rute Jizọs nso. Ha wee chie echiche, gịnị ka anyị ga-eme? Anyị ga-alaghachi bụrụ nwoke a dịka anyị bịara? Anyị ga-alaghachi dịka gị onwe gị bịara? Ha wee nwapụta na aghaghị ime ihe. Anyị aghaghị ịnwụvu nwoke a, kpọgara ya Jizọs. Ha wee, akwụkwọ Mak gwara anyị na ha gara n'elu ụlọ wee mepee elu ụlọ ahụ, wee kpọrọ nwoke ahụ site n'ebe ahụ ha mere n'elu, wee kpọta ya n'iru Jizọs. N'abalị a, dịka anyị onwe anyị emepere gị akwụkwọ nsọ, wee mepere gị ọnụ ụzọ n'iru gị, naanị ihe dị gị mkpa ime bụ isi n'ụzọ ahụ emere emeghe, na nwoke a dịka o si n'elu ụlọ bata wee bịa n'ebe Jizọs dị. Otu ahụ, dịka ị na-abịa n'iru onye nwe anyị n'abalị a, ị ga-ahụta na ọ bụ onye nzọpụta gị. Ị ga-achọpụta na ọ bụ onye na-agwọ gị ọrịa. Ị ga-achọpụta na ọ bụ onye na-anapụta gị. Dịka anyị ṅara ntị, enwere ihe a na-achọpụta. Nke mbụ, na enwere nwugharị nke Kraịst na-enye ozugbo ị nabatara Kraịst ka onye nwe gị na onye nzọpụta gị. Mgbe ị nabatara nwugharị a na-enye gị ọdịdị ọhụrụ. Ọ ga-eme, ọ na-adị ka nkụbi anya, kpam, ozugbo o werela ọnọdụ. Kraịst chọrọ ka ihe niile dị mma, ka ihe niile bụ ihe ọhụrụ wee nye anyị. Ya mere dịka anyị na-aga, ị ga-ahụ Kraịst chọrọ ka ọ nwegharịa gị, onwe nye gị nwegharị nke zuru oke, nwegharịa gị n'ozuzu oke. Nke ọzọ ị ga-aghọta bụ Jizọs Kraịst nwere
ọmịiko wee nye gị. Kraịst bụ onye ọmịiko. N'ọmịiko ya, ọ ga-eme gị ka ị hụrụ onwe gị. Ya mere n'ụbọchị taa, naanị nabata Kraịst. Ọ maara ihe ahụ ị na-agabiga n'ụbọchị taa. Ọ maara n'akwa nke ị na-ebe n'ụbọchị taa. Ọ pụrụ ịnapụta gị n'ihi na o nwere ọmịiko. Marakwa na o nwere ike n'iche isi ịnapụta gị. O nwere ike n'iche isi ịzọpụta gị n'ụbọchị taa. Dịka o kwuru ya sị, ka ị nwere onwe gị, ị ga-abụrụ gị nwere onwe gị n'ụbọchị taa, dịka ị na-aṅa ntị. Dịka akwụkwọ nsọ kwuru n'akwụkwọ Abụ ma ọ sị, biko detụ ọnụ ma hụ na Chineke dị mma. Ya mere gaa n'ihu dịka ị ga-anapụta ike nke Chineke. Kpọtara ya nwoke a, onye ahụ kpọnwụrụ akpọnwụ nke na-atọgbọ n'akwa ndina. Jizọs wee hụ okwukwe ha sị, onye a nke ahụ ya kpọnwụrụ akpọnwụ, nwa m, nwee obi ike, mmehie gị agbagharawo ya. Ka bụ ihe mbụ ọ ga-eme n'abalị a. Ana m ele gị anya, lee m anya, olee ebe ị nọ. Ọ ga-agbaghara gị mmehie gị. Ụdọ nke eji kee gị bụ mmehie, a ga-etiji ya. Omume ọjọọ ahụ nke na-apụghị ịkwụsị n'onwe gị, mgbe ị bịara n'iru onye nwe anyị taa, ọ ga-agbanwe ndụ gị, ọ ga-asacha gị, ọ ga-ehichapụ mmehie gị niile, ọ ga-agbaghara mmehie gị niile n'aha Jizọs. Ọ sị, nwa m, nwee obi iko. Ọ bụ ihe kwesịrị inwe obi ụtọ mgbe a gbaghara gị mmehie gị. Ọ bụ ihe kwesịrị inwe obi aṅụrị mgbe ahụhụ gị bụ nke a kagburu. Ọ bụ ihe kwesịrị ịṅụrị ọṅụ mgbe aha gị bụ nke e dere n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Nwee obi ike n'ihi na mmehie gị agbagharawo gị. Mgbe a gbaghachara gị mmehie gị, ọ nwere ihe ọzọ na-abịa. Lee amaokwu nke 6, ọ na-agwa anyị, amaokwu nke 6, ya mere ka ị wee mara na nwa nke mmadụ nwere ike n'ụwa ịgbaghara mmehie. Mgbe ahụ o wee sị nwoke ahụ nke ahụ ya kpọnwụrụ akpọnwụ, bilie, chịrị ute gị, laa n'ụlọ gị. Ha wee buru ya gaa ebe ahụ. Ma Jizọs sị, ọ dị mkpa ka e burukwe gị ọzọ, bilie n'ụkwụ gị. Nwoke ahụ asị, ma ịhụra na ike adịghị m. Ọ sị gị bilie. Mgbe Kraịst na-agwa gị okwu sị gị bilie, ike ga-eso okwu ahụ bụ bilie. Ị ga-ebili. Ọkpụkpụ gbajiri agbaji ka a ga-anyaji mee ka ọ dị mma. Ngwọrọ ga-apụ. Mkpọnwụ niile na ahụ mkpọnwụrụ akpọnwụ ga-agbapụ ozugbo ahụ. Mgbe ọ ga-asị gị bilie, ị ga-ebili n'aha Jizọs. Mgbe ọ sị gị lee ka ịhụ ụzọ, anya gị kpuru ìsì ga-ahụ ụzọ. Mgbe ọ na-asị ngwa ku ume, kupụta kwubata, kwupụ ekwupụ, akpa ume gị niile kpochiri akpochi niile ga-emepe site n'isi gị ruo n'ụkwụ gị. Ọgwụgwọ nsọ na ọla ebube ga-abịa na ndụ gị n'aha Jizọs. Ama m ọtụtụ n'ime ndụ n'ụbọchị taa na-ahụju anya n'ụbọchị taa. Enwe ọtụtụ nsogbu nke ị ga-anabiga n'ụbọchị taa. Ụfọdụ bụ mmehie, ụfọdụ bụ nsogbu, ụfọdụ bụ ofu ihe maọbụ nke ọzọ. A na-agwa gị na Kraịst nwere ọmịiko n'ụbọchị taa. Dịka ị chọrọ n'ụbọchị taa, onye ọzọ atụ na-abịa ugbu a iduba n'ekpere nke nzọpụta, n'ekpere nke nnwere onwe, n'ekpere nke ọgwụgwọ nsọ. Ya mere dịka ọ na-abịa, biko sonyere ya n'ekpere, biko sonyere ya ihe ọ bụla ọ sị gị mee ya. Ị ga-enwere onwe gị n'ụbọchị taa. Nna anyị na-ekele gị maka ndị a niile bụ ndị bịaworo nye gị, maka nzọpụta ha, maka mgbaghara ha, maka ihichapụ ihe ọjọọ niile ha mere n'oge gara aga ruo ugbu a. Onye nwe anyị, sachaa ha dị ka ha dị ọcha karịa snow n'aha Jizọs. Wezuga amamikpe nke mmehie n'obi ha. Ahụhụ dịrị mmehie ha, wepụ ya. Ihe mgbu nke ndụ ọjọọ ha, wezuga ihe niile ka ọ pụọ na ndụ ha n'aha Jizọs. Ka udo nke na-eso nzọpụta bata n'obi ha. Ka ọṅụ nke nzọpụta dị n'obi onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị, amara nke eji ebi ndụ
dịka Kraịst chọrọ ka ha bie, ka inye onye ọbụla ugbu a. Imeela onye nwe anyị, imeela onye nwe anyị, imeela onye nzọpụta. Nzọpụta ha abịawo n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Amen. Anyị bụ ndị anyị na-ejikọ gị n'eluigwe. Mgbe ị na-anụ emere nke ikpeazụ ahụ, ọrụ ebube ahụ ga-abịawo. Nna anyị abịala n'iru gị. Ị bụ Chineke nke na-adịghị agha agha. Ị gwara anyị na mbụ na nkwa gị bụ nke dịrị anyị, ike ahụ bụ nke dịrị anyị, ọrụ ebube nke na-ezo ka mmiri ọ ga-ezokwasị anyị, ma ọgwụgwọ nsọ na nnapụta ihe niile eluigwe na-enye bụ maka anyị. Enweghị onye a ga-agụpụ n'abalị a. Zipụ ike gị, gwọọ ndị gị n'aha Jizọs. Onye nwe anyị na-ekpe ekpere ihe ọbụla ka ebu mmekpa ahụ, ihe ọbụla ka ebu ibuso agha, kagbuo ya ugbu a n'aha Jizọs. Ọrịa nke ụbụrụ, ara, enweghị ụbụrụ zuru oke, nsogbu nke obi, ka ewezụga ya n'aha Jizọs. Ọrịa ikpu isi, onye nwe na-emetụ anya gị aka ugbu a. Anya ndị ahụ kpuru isi ka emepe gị n'aha Jizọs. Nke na-adịghị anụ ihe, nke na-adịghị ekwu okwu, nara ọla ebube gị n'aha Jizọs. Nke zara gị n'afọ, ka ezara gị n'azụ, ihe zara gị n'olu, ihe zara gị n'ụkwụ, ibu azịza, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ dịka a na-akpọ ya bụ kansa, ọ bụ ọnya afọ, ọ bụ ụkwara nta, ọ bụ nke akụrụ, nke akpa ume, ọrịa nke dị ọtụtụ oge, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe mgbu n'azụ gị, n'isi gị, n'ọkpụkpụ azụ gị, ebe ọbụla na-arụ gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọbụbụ ọnụ, ihe oku niile, ihe otiti niile nke ndị iro tinyere n'arụ gị, pụọ n'aha Jizọs. Onye nwe anyị, n'ebe niile, n'aka nri, n'aka ekpa, n'iru m ugbu a, ebe ọbụla ka ị na-anụ olu m, nara ọgwụgwọ nsọ gị, nara ọla ebube gị n'aha Jizọs. Ndị na-aṅa n'ekwentị n'obodo niile, dịka ozi a na ije ozi a na ekpere a na-erute gị aka ugbu a, agwọla gị n'aha Jizọs. Onye nwe anyị, ka e nwee mpụta ihe nke ọla ebube gị n'ebe niile, ntiwa nke ọla ebube n'ebe niile, ihe ndị a mmadụ na-apụghị ime ka Chineke pụrụ ime, mee ya ugbu a. Onye nwe anyị, mee ka ọla ebube gị dị ire n'ebe niile, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emewo ya. Dịka ị na-anwale onwe gị ugbu a, ị ga-achọpụta na ọla ebube gị nọ n'ebe ahụ ugbu a. Ana m ekele gị n'otu isi nọ ya na-agba GCK kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado. Ama m na nke a nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko sonyere anyị na gckhq.org. Enwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonye anyị. Biko anyị chọkwa ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị, sonyekwara anyị kwa ụbọchị. Ọ bụ obiọma ga-akpa anyị ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko na-esonyere anyị. Imeela.